galee m anya n'aka. Unu ahụrụ ihe m ji n'aka? Unu achọrọ ịma ihe ọ bụ? Nke a bụ ọmarịcha ọba. Mana chekwaa o, ọ dị ka onwe ihe dị n'ime ya. Unu achọrọ ịmata ihe dị n'ime ya? Aga m emepe ya ma anyị gụọ 3. 1, 2, 3. Anyị nwere agụ iyi. Agụ iyi na-ebi na mmiri. Ọ na-egwu mmiri. Agụ iyi anyị buru nnukwu ibu. Mana anyị ka nwekwara ihe ọzọ dị n'ime ọba anyị. Azụ na-ebi na mmiri. Azụ na-egwukwa mmiri. Mana agụ iyi ka azụ ibu. Agụ iyi na-eri azụ. Ugbu a ndị enyi m, anyị ga-agụ ABCD Igbo. Ụda ha na-emepụta na mkpụrụ okwu mebere ha. Ụda, ụda, ụda a a a. Ụda, ụda, ụda a a a. Ka anyị kpọtụ ụda mkpụrụ ABCD Igbo. Ụda, ụda, ụda a a a. A bụ maka aka, a a aka. B bụ maka bọọlụ, b bọọlụ. Chi bụ maka Chukwu, chi Chukwu. D bụ maka dinta, d dinta. E bụ maka egbe, egbe. F bụ maka fiofio, fiofio. Ụda, ụda, ụda a a a. Ụda, ụda, ụda a a a. Ka anyị kpọtụ ụda mkpụrụ ABCD Igbo. Ụda, ụda, ụda a a a. G bụ maka gee ntị, gee ntị. G bụ maka gbamgbam, gbamgbam. H bụ maka heuhere, heuhere. Bụ maka gwongworo, gwongworo. H bụ maka hicha, hicha. I bụ maka isi, isi. I bụ maka isha, isha. Ji bụ maka ji. K bụ maka kalama, kalama. P bụ maka kpakpando, kpakpando. Ụda, ụda, ụda a a a. Ụda, ụda, ụda a a a. Ka anyị kpọtụ ụda mkpụrụ ABCD Igbo. Ụda, ụda, ụda a a a. Bụ maka kwụrụ ọtọ, kwụrụ ọtọ. L bụ maka le, lee. M bụ maka mma, mma. M bụ maka ngaji, ngaji. Ng bụ maka ṅụọ mmiri, ṅụọ mmiri. Ụda, ụda, ụda a a a. Ụda, ụda, ụda a a a. Ka anyị kpọtụ ụda mkpụrụ ABCD Igbo. Ụda, ụda, ụda a a
pọtọ pọtọ bụ rie rie s bụ maka sie sie shi bụ shekeleke shekeleke bụ tolo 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 bụ maka ute ute bụ maka ụwa ụwa bụ maka vọpụta vọpụta bụ maka wa yi bụ maka yabasị yabasị bụ maka zaụlọ zaụlọ yee ụda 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 a a a ụda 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 a a a kaịkpọ tụda mkpụrụedemede Igbo ụda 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 a a a. Ndị enyi m, anyị akpọpụtala ụda niile anyị nwere n'asụsụ Igbo. Ha dị 36. Asị m na ha dị ole? Ha dị 36. Ọ dị mma. Ndị enyi m, ugbu a achọrọ m ka anyị mee obere ihe egwuregwu. Unu ọ dịkwa njikere? Aga m egosi unu mkpụrụ ABCD. Unu akpọrọ m ụda ya. Unu ọ dịkwa njikere? Ka anyị malite. Kedu mkpụrụ ABCD ị na-ahụ? A. A bụ maka aka aka. Kedu mkpụrụ ABCD ị na-ahụ? Bụ maka fio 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 fio. Kedu mkpụrụ ABCD ị na-ahụ? Po po. Pu bụ pọtọ pọtọ po pọtọ pọtọ. Hee! Ndị enyi m, unu mere nke ọma. Nke a gosiri na unu gere ntị nke ọma. Ụmụ ọma m, cheta na anyị ji egwu dị ụtọ mụọ ABCD, mụọ ụda ha na okwu ndị mebere ha. Anyị mụtakwara na ABCD Igbo dị 36. Eji m n'aka na unu mụtara ihe ọhụrụ taa. Ọ dị mma. Ka anyị hụ ụbọchị ọzọ. Ọ dịnụ. Ụda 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 a a a ụda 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 a a a kaịkpọ tụda mkpụrụedemede Igbo.